Yes, owebulu maka ndị Igbo siri ike na Malika finally webili owebulu na Bamako Mali West Africa ebe Africa fabizi ebi ụmụ Igbo Chukwu gọziri agọzi n'ezenu na anyị sobili anekwe na-ememe. Yes, Igbo siri ike na Mali anyị zuru keme. Igbo siri ike na Mali anyị zuru keme. Igbo siri ike na Mali anyị zuru keme. Anyị zuru keme nenu. Anyị zuru keme. Nene Chukwu gọziri anyị agọzi nenu. Anyị zuru keme. Na Chukwu mere anyị manunu. Anyị zuru keme. Anyị sopili. Anyị zuru keme. Anekwekwa na-ememenu. Anyị zuru keme. Anyị zuru keme nenu. Anyị zuru keme. Anyị zuru keme. Gbasiri kanu dena Chukwu gọzi dena omele anyị mmanụ adanekwu nwere ibe bani anekwuzi na kitinu ekwe n'ọnụ kita pụla gambene ụmụ Igbo siri ike n'ezenu na anyị sobili o asị n'obodo adịkoku gbọgụrụ na na-enwe obodo enwe abatazie n'ime obodo na-enwelu ndị ejibili. Yes, abatazie n'ime obodo na-enwelu ndị ejibili ụmụ Igbo n'anyị na-eme ọfụmanụ n'anyị zulu kemenu n'anyị nwe nlebudu nwe mbụ ibe anyị kwulu ka anyị na-emenụ ibe anyị melụ ka na-ekwuzinu ụmụ Igbo siri kenu dezenu na anyị anwụli ka anyị na-enwenụ dezenu na anyị fụlụ onwe anyị n'anya ụmụnne na anyị bụ ọnwanụ dezenu na aka debuchi onwe ife odogwu na-emenụ ọrụ anya keji malodo ife anyị na-emezinu ọrụ anya keji malele anyị na anyị zuru keme. Igbo siri ike na Mali anyị zuru keme. Igbo siri ike na Mali anyị zuru keme. Igbo siri ike na Mali anyị zuru keme. Anyị zuru keme. Anyị zuru keme. Na Chukwu gọziri anyị agọzi onenu. Anyị zuru keme. Na ndị odogwu anyị zuru keme. Nenu na Chukwu bunyere anyị kenu. Anyị zuru keme. Ike ibu Chukwu bunyere anyị ya nenu. Anyị zuru keme. Ọ bụ Olisa na-emeze. Anyị zuru keme.
kabuli majeke nene bosili kendo gabili mo na fazulu kemenu Chief Innocent Kenechukwu Kenzo Cash Money Kenzo de Paris, a member and patron G7 Club, Bamako Mali, Chairmanship Executive, MK International Search, Fashion and Designers, Chairmanship Executive, Kenzo Cars Worldwide, Chairmanship Executive, Kenzo Logistics, Onyo Kanasa Wenam Kanali. Oboka South Kiss Jeno Onya Nambra no Gabale. Yes. Eza simu bulegu mu kenenu ezibu nwunye ofulu nanya no. O mama wanyi Chief Lolo Miriam Kenechukwu Mama Chikanso wanyi obioma Ogole malo bidia no gadele ma Asimu bulegu nu kenenu Yesiba mwe afu nanya Master Chikanso Innocent Kenechukwu Kenechukwu Junior Nedoso Asimu buliba kenenu Yesiba di afu nanya Asimu kenadia wayanu Miss Okechukwu Kenechukwu Omalisha wanye no gabale Osimu Kenechukwu Miss Glory Kenechukwu Yana Mrs. Mary Golden Kenechukwu Osimu buliba kene Yesibo ni ofulu nanya Mother Mrs. Benedict Shinonyelum Kenechukwu Osimu Buli Bakene Aneyoche Let Mrs. Mary Mwabu Wemeke Wosu Owulu Bego Onye Nkwele Village Noka South Anambra State Andi oga dili manu Asimu buli ba weke nendo Mr. Izichukwu Eze Chief Ogbuefi Eze Nwachi Nemelo Ezigbo nwa mụchara mụcha na-ekwu ọbịa Anambra State Adịkwu nne gị nafa chiri ya echichi nu Ịkwasịrị mama nnukwu inu na fachili echichi na 7th of January 2020 Kedivin fechili odogwu Ọgaranya na-eri ego ya ọ na-enwe obi anwụle ọkwa gị bụ founder and current president G7 Friends Club Bamako Mali Chief Executive Officer Izubet Global Estate Nigeria Chief Executive Officer Izubest Enterprises and Izubest Estates Chief Executive Officer Izubest Lodges CEO Izubest Importer and Exporter of Wowo Sinotruck Chinese Truck Parts West Africa Izubest Importer and Exporter Best Brake Lining Best Brake Parts. Yes. Asimu Kenezienu ezigbo lọlị afụlụ n'anya lọlọ Mrs. Chibuzo Kansiyochukwu Eze ịdị ka chọlụ nwanyị ọma Mama Mimi Eze Mama Olisemeka Eze n'ọgabalị Kabulegu muwe kenenu ezigbo nwe afụlụ n'anya nụ Mr. Olisemeka Samuel Eze Osimu Kene ezigbo adị ya Miss Mmesoma Chukwu Emmanuel Eze Kabulegu musobenunu ezigbo nni ọfụlụ n'anya Nze John Eze
ya na ezigbo nwunye Lolo Mrs. Teresa Eze Ezinne Izuchukwu Eze Onda Anambra Steeti dalụnụ Abulegu mu weso benu Ezo mogo nodu sonu Aishi Doctor Chukwuebuka Hyman Okeko Diago Obishiruzo One Nubo Onye Anambra State Nogabale Onye Nwanzeneba Odwenye na Lagos State Nigeria Jarika Wakanji na Northern Nigeria North so Traditional Prime Minister Onoseleze Nwachinemelo yes an international godfather worldwide CEO Shoko Benz Bamako Mali West Africa a member and treasurer G7 Press Club Bamako Mali Onyoma Gadili Mo Kabulegu mu wejebenu Kajeko no Gadili Mo Omogo Mr. Samuel Anyebonam Chief Udenibo One Okanata South Anambra State Nogabale Chief Akunambo One Okanata South Anambra State Odogu Ezigbo Nyuke Okanata South Anambra State Otutu General na Bamako Mali CEO Folly Blom Hotel and Nightclub in Bamako Mali, West Africa. CEO Exodus Restaurant and Hotel in Bamako Mali. A member of Blue Diamond Friends Club, Bamako Mali. A member of Nigerian Community, Bamako Mali. A member Igbo Union, Bamako Mali. Asimu Kanelo Lianu Lolo Mrs. Sadanu Mwani Ebonam Eze Mwani Nogabale Umiliako Anambra State Ogabali yo Umiliako Nigeria Nogabale Kabuli Baweso Benu Onyomoga Dili Mano Chief Jude Chairman Chief Executive Jude 190 Worldwide Eze Chimeleze one of Imezowa Ojimote Mogo Eze Afojuru Namukenele The President General Enugu and Ebonyi State United Brethren and founder of Ezagu Ibudu Family Meeting Bamako Mali. A member G7 Club Bamako Mali. Chairman Ezagu Ibudu Family Meeting Bamako Mali, West Africa. Asimukene Lolo Lianu Lolo Mrs. Kelechi Florencia First Lady Wanyoma Mama Chidalumi Sobilio. Yes. Igbo silike na Mali anyị zuru keme. Igbo silike na Mali anyị zuru keme. Igbo silike na Mali anyị zuru keme. Anyị zuru keme. Anyị zuru keme. Na Chukwu gọziri anyị agọzi onenu. Anyị zuru keme. Odogwu anyị zuru keme nenu na Chukwu bunyela anyị kenu anyị zuru keme ika ibu Chukwu bunyela anyị ya nenu anyị zuru keme n'obolisa na-emeze anyị zuru keme Abulegu mu wesobenu Onyogade Chief Amselem Shibogu Mozu Akepushawan one of Ntweke in the Delta South Local Government Imo
Imo State, Nigeria. Brigadier Hamma, one of Bamako, Mali. CEO, Jim Ansel Holdings Limited, National. Chairman, Igbo Progressive Community, Bamako, Mali. Ikejaba, one. A member of Blue Diamond Club of Bamako, Mali. Osimuke Nezibongi, Osimuke Neliedi Babaliano, Master Harrison Oluchukwu Mozu, Obele Nwachukwu Kunakano Gabale, Osimuke Nezibwenu, Yezibongi Afunanya, Master Hadel, Chukwuchetam Mozu. Asimuke Nezibwenu, Ezibadi Ofunanya. Mrs. Precious Chinechere Mozu. Kambuli Bake Nezibwenu, Ezibongi Ofunanya. Master Uchechukwu Evan Mozu. Kamuke Nezibwenu Ofunanya. Let's see Patrick Agwebuka Yana Lolea Mrs. Victoria Mozu Ambuliba Wekenenu Senior Brother Dalu Chief Aloy Mozu Wokenibia, one of Ndueke in Imo State, Nigeria. Agenendoga Dilimanu Mr. Chinedu, Mr. Chinedu Moka, Eze Chinyerugo one, na Bamako Mali, CEO, Moka Commerce, Bamako Mali, Osimu Vuli Bakenelo Lea, Mrs. Bafone Samake Moka, Lolo Chinyerugo, Ndumu Wakabia, Ofe Ahia, Umu Alumu, in Osu local government, Imo State. Kabuli Bawe Kenenu, Yesibonia, High Chief, Anthony Ejimadu Aka Moka, Ajebu Obi one, Numu Wakabia. Kanke Nekwesibonia, Cecilia, Ekuta Simoka. Ezinne Umwakabia. Osimu Kenelia, his godfather, Mr. Iba Takedu. Onwa is the one on the Anambra State. Onyaga Dele Madalo. Kanke Nezianu, Ezionyaga Dele. Eda Iwunze, Uche Nelson, Uche Mbaye, na Dakar, Senegal. Yenyudo Kama na Dakar, Senegal. Elda Umumbieri na Dakar, Senegal. Azwaka Enwe Kukuwa one na Dakar, Senegal. Obaka Rioje one na Dakar, Senegal. A music promoter worldwide. A member and founder of Dakar Pioneers in Dakar, Senegal. Onachimbieri in Mbitolu, Imo State. Osimu Kenelo Lea Lolo Mrs. Iwunze Mary Blessing Ogadima Nwokoro Eze Wanye Enyudo Kama Enyudo Kamanu Asimu Buli Bakene Enyudo Kama the music promoter worldwide Simu Buli Bamu Wekene Mr. Collins Chukukere Osiwu Uweruzo one na Alachi Mberi in Mbitolu local government, Imo State, London based Nidoso. Kabuli Bawekene Shikashima Asorokwe CEO Ultimate Oil and Gas, a member of Dakar Pioneers in Dakar, Senegal. Asorok Holdings Nigeria Limited, dealer and supplier of kitchen utensils.
number 28 Jubilee Road, Aba, in Abia State, Nigeria. Kanke Nezonyo Gadilima, His Royal Majesty, Ezabinaka Chukwujiwu, our future Imo State Governor, Onataradike Manaisu Jaba, Kalisa na Austin, Texas, United States of America. Kambuli Bakenezano Nano Dogu Chief Hamis Ike Oneze Libona Dakar, Senegal. Abana Autos, Mercedes-Benz, importer and exporter of all kinds of motorcycles in Dakar, Senegal. A member, Dakar Pioneers in Dakar, Senegal. Yesibonye Zagun Enugu State, Nigeria. Lalo ni walewe. Kambuli Bakenenu, Nezenu no Dogunu. Udogwani Jidebule. Chief Sir Benjamin Nweze. Yesibonye Okuno Village, Uguoba, Enugu State, Nigeria. CEO, Ben and Sons Nigeria Limited. Dealers of all kinds of tailoring materials in Bamako, Mali, West Africa. Akulono Bishuzo, Nuguaba, Enugu State, Nigeria. Assistant Financial Secretary, G7 Press Club, Bamako, Mali. Treasurer, Enugu State Meeting, Bamako, Mali. Social Welfare, CMO, Bamako, Mali. Osimu Kenelia Lolea, Lolo Mrs. Ebere Rita Nweze. Evidence Umwambara da Lolo. Osimu Kenelia da Wine of Lonanya. Miss Chimnaze Ebere, Violia Nweze. Osimu Kenelia no. Esibo Mwa of Lonanya. Kamsi Yochuku Michael Nweze. Kamkenezelia, Esibo Mwa of Lonanya. Late Mr. Vincent Nweze. Yana Lolea, late Mrs. Roseline Nweze. Osimu Kenelia, Esibo Mwanye Wokofulonanya, Mr. Ige Chukwu Nweze. The last governor so Akanatus Peppers, na Ladipo Lagos, Nigeria. Osimu Kenelia, Esibo Mwanye Wanye, Mrs. Ifamude. Akeleli Obi Awoke, Chief Fabison Wangbo, Ochaya Wan Norubu. Ukenegwelie Chief Innocent Ifeanyi Chukwu. Enenebako. Kalisia. Ebwe dike na ogu nodalolo. Kambulegu Musobenu. Mr. Igwilo Francis Uchechukwu. Akune Chamber 1 na Bamako, Mali. Ogbuefi n'ime Jesus. Onye Anacha Local Government Anambra State. CEO Ucheson PLC International, Bamako, Mali. Remember G7 Press Club, Bamako, Mali. CEO Catalyst Importer and Exporter. Dealers in all kinds of jewelries. Unya Dazani Kenga Village, na Nocha Local Government Anambra State. Osimu Bulegu Mukene, Mr. Victor Mibo. The end of money one na Ghana. The chief exporter of catalysts in Nigeria. Dealers in all kinds of motorbikes. Osimu Bulegu Mukene, Yesibo Loleo. Lola Mrs. Igwilo Mary Jane Adobe. Osimu Kene Nwonyo Fulonanya. Miss Igwilo Munachi Immaculate. Kamuke Neliezi Nwonyo Fulonanya. Igwilo Chetashi Pascaline. Kamuke Neku Igwilo Maluchuku Pascal. Osimu Bulegu Mukene. Ezigbo nne ya ọfụlụ n'anya Mr. Benedict Igwilo. Ka mụ kenelie ụmụnne ya ọfụlụ n'anya
Mrs. Patricia Noliefo, woman of nobility. Kankenelie Mr. Valentine Igwilo, osi na nwata bụrụ ọgaranya. Osimu kenezikwe Mr. Athanasius Igwilo, ọgaranya zoro ezo, the gentleman. Kankenekwuolie Miss Vivian Igwilo, ugegbe oyibo nwa. Igbo siri ike na mali anyị zuru keme. Igbo siri ike na mali anyị zuru keme. Igbo siri ike na mali anyị zuru keme. Anyị zuru keme. Anyị zuru keme. Na Chukwu gọziri ya ngọzi onenu. Anyị zuru keme. Ndị odogwu. Anyị zuru keme. Nenu na Chukwu bunyela anyị kenu. Anyị zuru keme. Ika ibu Chukwu bunyela anyị ya nenu. Anyị zuru keme. Ọbụlisa na-emeze ndụ. Anyị zuru keme. Kamujekene Mr. Eze Ojukwu, CEO, Source Metal Service, Sir, Bamako, West Africa. Onyobo local government Imo State. A member of Alaba Friends Club, Bamako, Mali. Osim Kenelie Lolia, Mrs. Favor Eze Ojukwu, Mukenelia Azizi, the Director of Source Metal and Service, Sir, Bamako, Mali. Osimu Kene, Mr. Chinedu, Ngolo Limited, Kamukenelie, Honorable Chairman, Sir, Mr. Mike Adas, CEO, Sadak International, Sir, Kamukenelie, Ondini Nabundotu, Imo Progressive Community, Bamako, Mali. Osimu Vulegu Mukene, Mr. Frank Ofebu, CEO, Frank Plaza. Mukenelie, Ezboni of Lonanga, Mrs. Joy, Eze Ojukwu. Kankenelie Nwanne Nwoke, Mr. Shooks Eze Ojukwu. Shooks Money. Kankenelie, Lola Mrs. Eze Ojukwu. Mukenelie, ezigbo nwanne ya ọfụlụ n'anya onye nke Eze Ojukwu. Ka mụ ga-ewuzie Mr. onye mechi Eze Ojukwu. Osimu Wuli Gbakene, Mr. Chukwudi Okoye, Ịga Ọmụmatulugu 1 na Blue Diamond Friends Club, Bamako, Mali. Osimu Kene, Dr. Django Ezego, Carrying too much money, Onyimo State. Kambulegu Mukene, Mr. Samson Ugu, Onye Nsuka, Onyi Yaka na Nsuka Imo State. CEO, Chef Samson Importer and Exporter of all kinds of food items in Bamako, Mali. Chairman of Truly Friends Club in Bamako, Mali. Chairman of Nsuka Family Meeting in Bamako, Mali. Yana Lolia, Mrs. Chomugu. Osimu Kenelie, ezigbo nwa ya Mrs. Oluebugu. Omukene, ezigbo nwa ya Miss Chimamanda Ugu. Ka mukene zikwe Oluomugu. Ka mbulegu nkene Sontu Ugu. Omukene his godfather, Mr. George Ogiri. Onye Enugu State, mana London, United Kingdom, Konyere. Kambuli Bajakeneze, Mr. Francis Shede, aka Capital Oil in Bamako, Mali, West Africa, a member and chairman of Imo State Progressive in Bamako, Mali, importer and exporter of car air conditioner parts in Bamako, Mali. Asimu Kenelo Lea Mrs. Chisom Cynthia Shede, Osodi Eme,
onye ọsụsụ uri of Ụmụnọha in Mbaitoolu Local Government Imo State. Osimukene ezigbo nne ya Pastor Emmanuel Dik, onye ọsụsụ iru na Mbaitoolu Imo State. Ka mụ kene ezigbo nwunye ya late Mrs. Ezinerita Ezioma. Ka mụ kenelie his postman Mr. Hyacinth Ọnụigwe, ọchịrị ọzọ one na Togo, Lome, West Africa, a man with a golden heart, aka AZ International Worldwide. Osimukene ezigbo enyi nwoke Mr. Goodluck Asomba, Miriam Wilo one n'Ugbo, Anambra State. Osimukene Mr. Goodluck Asomba, CEO Goodluck International, Bamako Mali, CEO Goodluck Cares Foundation, an importer and exporter in Bamako Mali. Osimukene Lolia Mrs. Uju Asomba, Onumudike n'Ugbo, Local Government, Anambra State. Natala Fufuri Nenu, Manobu Chukwu Zaliano, Nachukwu Emeka. Osimukene his godfather, Chief Nnamdi Ezenwugo, triple money making machine, long live godfather. Osimukene Lolia Ifi Ezenwugo, onye Enugu State, Nigeria. Osimukene his lovely son, Master Samuel Asomba. Mukenele Osimukene offer n'anya Mr. Asomba John. Mukenele Lola Mrs. Caroline Asomba, onye Umudike in Ugbo Local Government, Anambra State. A member of Anambra Progressive Meeting, Bamako Mali. Mukenele Mr. Ushenne Emmanuel, Ushesi and Z Money Transfer, Bamako Mali. A member, Ultimate Friends Club, Bamako Mali. A financial secretary of Abia State Forum in Bamako Mali. A member, Igbo Union, Bamako Mali, in West Africa. Onya Lai, na Bende Local Government, Abia State. A dealer of cars cover and exchange. Osimukene Lolia, Lola Mrs. Uche Emmanuel. Mukenele nwe ofronaya Master Daniel Emmanuel Dan Dollars. Mukenele ezigbo nwe ofronaya Mrs. Ifeoma Emmanuel favorite. Kankeneze Chief Emeka Udogo, Ifemena Nkiti one of Umuobu in Awka South Local Government, Anambra State. Bullet na Bamako Mali, former secretary, Awka Development Union, Sierra Leone, Nano Oriakuyano, Nwanya Oma, Ogonna Ebunamu, Lolo Mrs. Favor Udogo, me, Ogochukwu Shibo, Nwanya Awka na Bamako Mali, importer and exporter, Nigerian foodstuffs and provision, Mali, and travelers in Bamako Mali. Osisa Mbuli Igbawe Kenenu, ezigbo onye ga-adịlị mma Madam Gloria Ijeoma Ibe, agụ nwanyị na Bamako Mali, onye mkpologo na Anambra State na ọgadịlị. CEO of Ijekon Nigerian Kitchen, Bamako Mali, West Africa. Osimukene ezigbo nwanyị ọfụrụ n'anya Miss Miracle Chiamaka. Mukenekwelie ezigbo nne Mrs. Mary Ibe. Osimukene ezigbo nne late Mr. Mark Ugochukwu Ibe. Osika mkpụrụ obi ezike na ndụkwa. Osimukene ezigbo nwanne ọfụrụ n'anya Mr. Kesiri Chukwuemeka Ibe. Machina mere one of Mbologo. Yana Lolia, Lola Mrs. Chioma Ibe, CEO Kimberley International Co Limited, Port Harcourt.
ndị Agwata local government na Anambra State na ọ ga-abalị unu ọsịmụ bụrụ Igbo wee kenele Dr. Ndubuisi George isi enyi nwan na Nọfịa Anambra State ya na Lolo Dr. Mrs. Joy Ibe George Chairman Emeritus Nigerians in Diaspora America Midua USA CEO Salient Healthcare Services Incorporated Atlanta USA yes ụmụ Igbo silikanu ụmụnne na anyị sobili Igbo siri ike na mali anyị zuru eme Igbo siri ike na mali anyị zuru eme Igbo siri ike na mali anyị zuru eme anyị zuru keme anyị zuru eme Achukwu gozi menu anyị zuru eme ụmụnne na anyị akadike anyị zuru eme ana amakaka mụ na dunu anyị zuru eme amasị aka na-egbuji aka anyị zuru eme anyị zuru keme ụmụ Igbo anyị zuru eme anyị zuru eme adebe bụ nwere ibe ba na-emesi